Eze nwa gịnị kwukwu m na-emele n'oche? Ngwa tinye ya. Seru m ya. Ọka mgbe otu a. Eze nwanne m. Obiọma akpọgbugo m. Obiọma akpọgbugo m. Asị nka nkene gị ka isi wee weta aṅụrị zuru oke n'ezinụlọ. Kedu ihe m aka eme na ọ bụ na m enweghị nwanne dị ka gị? Onye maka nka ka m aka adị arụ aka eme. Nwanne m, Chukwu gọzie gị. Ifunanya, gị mara afọ gị n'anya nke ukwuu. Afọ gị n'anya ịchụba nchịba, ibebe akwa ebebe m, ịṅụrịba ọṅụ aṅụrịba m ọṅụ. Ịmakwana maka nke nwa ka m ji wee nụ Obinna, akarị m ịnụ Obinna ma ncha maka nke nwa ka isi wee bịa baa akwa alele si m na-achị nara gị diga nara wee nọ nsị mba kama mma nọ nwaanyị ọzọ wee buru ike wuchie abịdị gị ka m bịa nọchitere gị anya. Ọkwanye ya ka m ji ekwu maka gị. Ime ndị nwa bụ nwa m na gị, nwa bụ nwa anyị. Ha sị m kama ndị mmadụ ya kpọgo nwaanyị aga maka na ha kwubego ekpube ndị bụ nwaanyị aga. Kama nna di gị bụ Obinna, di anyị bụ Obinna ya kpọgo nwaanyị aga. Nna di anyị Kịta ka ị ga-amame mọsụ ihe a na-akọ ya kpọgo nwaanyị aga ka m bịa nụtara gị di ya, ka m bịa mụtara ya nwa na-aga anọghị n'obodo anyị n'ezinụlọ anyị. Nwaanyị aga anọghị ya so nwa bụ nwa gị. Chukwu gọziere m gị nwanne m. Nwanne m ji eje mba. Ịma ihe nche egwe kịta bido tata gaba chọzi nke ị na-eme ihe ọbụla n'ụna mụ ya esi mụ ya afọ ịwụcha arụ bịa ebe adọ n'ala chere m ụkwụ a n'elu oche. Ihe ọbụla ị chọrọ Ifunanya nwanne gị maka afọ imekwa otu a ka ọ dị. ya bụ na abụrụgo m adaeze princess nke ndị obodo na princess nke ibuzi biko abụọkwa m princess kpọọ m queen. Queen ga-aka mma. Queen ka mma. Ọ bụ na ị chọrọ iji nwanne m ọ dịkwa ka obere ọchịchọ na-esugasị gị. Ọ dị ka nwere ike ime ahụ si emesi nkịta biko baa n'ime ụlọ kutere mmiri ka ṅụọ. Ọ kutere mmiri nke jụrụ oyi mba nke jụrụ oyi aka mmakwa nke nwụrụ anwụ biko nwanne m. Ezinne gidigba Ezinne onye oke nsogbu. Ezinne gidigba Ezinne Ifunanya nne biko chekutere mmiri jụrụ oyi ka ṅụọ biko n'ime arụ na-ere m ọkụ. Bịakwa ọkadị mmanụ si atọ. Ụkwụ na-atọ. Nwa m na-egwu ọfụma. Ọ na-eme m narị. Ezine ya dosi ya na tebụl ahụ. Ifunanya bịa afọ mmiri ya. Chineke nna m ka ị kwado mmebi ya nka ibinyere m mmiri dị n'ụlọ ka m gbatara ka ị gbọtara ka ị kpochapụrụ m nwa n'obodo James and Jones na mmiri nka isi m nwa ya biko na ya ka biko ezi na mmezi pure water ọ mmiri dị n'ụlọ ka m gbatara gị ọchị bụ nwa
nara m biko napụrụ m ya Why na-enye pressure n'afọ a? eziokwu biko jee wetara m bọtụ wọta dị mụ na Ezinne, bọtụ wọta dị hụ n'ụlọ. Enweghị bọtụ wọta dị n'ụlọ. iji gote nne egote m ọ dịghị egote ya ọ bụ ọrịa ya Ya gotere ya. biko gaa na kabọọdụ ya afụ ego jebe o Ya gotere gị ya. susu ụgbọ ọrụ biko au dị ọmụọ m enwere mma mụrụ ugwu m ejima o Ọkụ ya. dọka ngwa ngwa biko ifuna ya nne biko chigwa m nwere NAFDAC nọmba biko egotekwa mmiri mere expire o Ezinne gidigba Ezinne onye oke nsogbu Ezinne gidigba Ezinne onye okwu n'ụka ihere Ogene ebee ka ị na-aga Ana m aba n'ime ụlọ. ịmụ na onye Ime ụlọ dị m na m. ịmụ na ọ dị gị hai Ifunanya ị na-atọkwara m ahụ hai otu ịramara kemgbe ịramara onweghị ihe ịrapụtara n'ime ya ya ka ị chọrọ ịba baje mee gịnị ha nwaanyị agadi ka gịnị nwaanyị agadi ka gị kwesịrị ije chụọ ụfọdụ n'ụdị na-etụtụgharị achịgharị nwoke n'ike Ị kpọrọ nwaanyị aga. Ezinne, mụnwa bụ Ifunanya nwanne. ọhịa egwu nwaanyị aga Ofu ọnụ ga iji wee kwuo na nwaanyị aga dịrọ n'ezinụlọ anyị Ezinne. Ka iji kpọọ nwanne gị nwaanyị aga. ọmụ bụ onye isi akpọ nwa ya Ezinne, ọ gị bụ Chukwu na-enye nwa. biko gaa n'ụlọ ụbọchị gara ahụ nna di anyị kpọrọ nwaanyị aga Obinna di m mana ịbụ nwaanyị aga so nwaanyị aga ka ịbọ o ebisi na akwa na ya akpọkwa ihe ịba akwa na ọ ekere aka gị biko ana m ayọ gị ayọ hapụrụ m di m Ezinne, bụrụ chi m. hapụrụ m Ọ bụrụ ekele aka m. na ebe gwara gị rapụrụ m di m Ezinne. Ezinne. Hey, Wakasije. Nwanne nke m. Ekwukwo na mma aba na peti m. Peti nke m kwa. Nwanne m ji aka wee kpọta. Nwanne m ji aka wee kpọpụta na peti m. Ọ bụ na mmadụ gwa m Ezinne nwanne ga-eme fa ma m kwenata. Chineke, ọ bụ na ọ dị gị mma, ọ dịkwa m. Nwanne m, Ezinne nwanne m, ndị maka egwu ka hapụ ịkpọta onye iro ka ọ bịa tisa arụ mgbe di m wee kpọrọ nwanne nke m. Amara m na nwanne ya eme ihe ọjọọ. Ezinne ga-esisi na nsi wee mejọọ ya. Ebe ka nsi wee mejọọ gị Ezinne n'ụlọ nke m kwa na be di m kwa. Chineke, obi agbụwa m.
ya gbọwa na ya dịba Chineke ọnwụ na ọ dị gị mma ọ dịkwa m dịba Ifunanya Obim bịa biko Kwadochago n'akwụkwọ ihe dọkụmentị nje bụta ngwa afịa biko dotere m ya nye m ji onye gị adịghị ama ma mkpọ gị n'ekwentị ka ị wepụtara m ya o biko dozie ya ọfụma ka mgbere gama na ga-adịazi m Ebe m ga-edebe ya kịta akwụkwọ uche agba ngwa ahịa mma agba ya ọkụ na-emewa ha anya mmemme ha atọ ogbenye Ezinne gidigba Ezinne onye oke nsogbu Ezinne gidigba Ifunanya Obim biko bịa godu m dọkụmentị ahụ ọ dị m ngwa ka m nwee ike zụrụ ya aghọtakwa m ka anyị na-eme dọkụmentị a ka m na-achọ Obim etinye m dọkụmentị ya itinyere ya Obim ama m ihe m na-ekwu Obim etinye m ya ebe etinye m ebe a na itinyere ebe a biko anyị nwere ọdụ ọdụ m ngwa ka m ndị nyere m ka ihe na-agwanye nga ebe a ka m nọ nata dọkụmentị a achọbụ m itinye ebe a sị mba ebe a Obim etinye m ebe emirikwe m ihe etinye m ebe a etinye m dọkụmentị ebe a biko egwuregwu ya ezigbo biko nye m ya ọ dị m ka m pụwa m Obim etinye dọkụmentị ebe a ama m ihe na-ekwe etinye m ebe a akwụkwọ meziri gịnị Chineke na me ife adọkwa mana ama m ntị dọkụmentị a achọrọ m itinye ebe a nsị mgbara ebe a kemgbe ịdọ nwa be ya biko Chineke na biko ebe ka kemgbe dozikwenye ị na-ajụ ebe ọ dị kemgbe ebe ọ dị akwụkwọ gịnị afọ m akwa ọbụla akwụkwọ nwere Ifunanya kpọdotara m a na-achọ achọba ụla kemgbe zikwa na ọrịa Ifunanya
Obiana Samu. Obiana Zom Poli. Hey. Jemuna mama ka. Umaka mino. Hey. Yana bago kwa, yana bago fuma. Dim ma eve me. Uwa mu wozo. Uwa mu uwa sato. Iga abudu. Okuya. Hey. Imana na apagi ka akwa. Ama wana. Me me take off ma. Nemo. Kwana bago. Owam. Waya. Nwa ga-aka Messi na-agba bọọlụ akia Kenke. Ọwụrụ nwoke ya agbakatakwa bọọlụ Kenke. na Palatram pounds. Dim kisa kusha kodze ke bundi ana me marketing ke na zwa fe bakwa no go bara. Sugbo adịọ. Nwa na-asabụ. Ọ bụrụ nwaanyị ga-akpọ ya Cecilia. Ọ bụrụ nwoke ga-akpọ ya Obinna Chinye. Mama. Ezigbo nwa m. Gị na nne gị onye ya survive ije ahụ. Ya apụta n'udo. Iruo na labor room ekwekwana under 1 minute just wepụta isi wepụta aka ekwuna ka ndị dọkịta metụ gị aka. Amen. Ezigbo nwa. Em na ị ga-eyikwa nna gị. Okay. Hi. Como consigo guardar que tá? Hey. Because não. O tempo que eu comi de mamãe que tá caindo azeito. Ele é juice de roi. Onde eu trago juice? Tá bom. Because aroma juice um coroma. Because não quer nada tu. Now when I can't tell you more. Open the doors in the chala. Ora chameva. Unsa di kuko osumba. Na kon onete manya no ko senete. Aba mi obi na yemo. Not abuso mmadụ. Chai. Adi mana oji ho nwa egwe. No fum nanya. Obi na fum nanya nkuku. Keki mere. Nna ga anatago. Ngwa na agbago ọkpọ ọfụma. Ọ na-agba mmụọ kim. Obi m. No. Keki mere. Adị mma. Akwa ije ọfụma. Ije m ọfụma ka anyị bụọzie n'ụlọ. Biko nna m chere bifo anyị na-aba n'onye nweghị nchọ ịgwa gị. Dịkwa na mma. Ezinne nwanne m. Ewukwana iwe n'ihe a nchọrọ ịgwa obi m. Amanda m kwesị ibu ụzọ wee gwa gị. Mana asị m na ọ ya aka mma ma ọ bụrụ na obi m bụ ụzọ. Ka ị na-emekwana m ya? Ihe nke emetụbekwa m mbụ
mana Chineke ọ bụkwa na ihe m na-eche ya dịkwa mma o. Karikwa ndio kameju n'ọgwụ ka nje fu doctor. Hai mba meju n'ọgwụ ka nje fu doctor. Chineke so nwa gwa musu ya ifunanya dị ime ọgbam okpuchiri m ya bruise je gwa ya di m kita ka nwa na nwa chọrọ ka n'iru m kita ka nwa na nwa bụ ihe ọjọọ n'obi. No sisiri ri ogwam no di me ozu chiri nya ka di mu bata ka ogwu ya ka ọ bụrụ ezigbo nwanya ta ka mma n'ifụnanya bụ onye iro m kịta ka mma ife dị gị n'obi kịta ka mma n'igbu ajọ mmadụ mana okwu anyị chọrọ ịgba na mma gị na mma ya agba ọfụma ma gwa ya so badịrọ so
Hello, Bim. Akwụkwọ si ka m wetara ya n'ime ụlọ. Ọ sị na m bịa ọsịsọ. Na-enwe ihe o ji eme. Mana nne ya dịkwa n'ebe ịmarịzi nri. Ezinne, hapụ okwu nne ahụ. Mmechere rie nri. Mgbe na akwụkwọ ahụ, rie nri ju afọ. Ọ bụ ọ si na ọ dị ọsịsọ na m wetara ya akwụkwọ. Mgbe ọ dosara gị wetara ibe, mba anyị dere ya. Ezinne, mechi iri ya ma ọ bụ na ị chọọ. Amụgbaja ya kịta. Ọ dara gị ara mụdọrọ ya. Aga m ya rie ya o. Nka, nne ka kita nwa pụchara m n'ụzọ. Ke bụrụ ga eme ya kita. Ọrụ hajigoro ahaji, ka ishiwe chara m n'ụzọ. Nsogbu adịra. Ndị be anyị sị na anata echegbu nta. N'ogburu na n'ụzọ mpu ya n'ụzọ ọzọ. Ọ ya chara m n'ụzọ. Ọ ya pụrụ m n'ụna. Bim. Batia mi mana ọ dị mma. Ọ dị mma nwa ahụ mma. Efunanya, m ga-edu gị wee jee Turkey. Anyị jecha Turkey anyị jee Dubai. Gotechara gị ụmụ ife nnọọ ihe na-edozicha arụ ndị ọcha emetụcha gị aka na arụ petụcha gị aka na gbatịcha gị akwara gị niile. Bim, ịbụ ọkacha mmadụ na nwoke. Ọkụ ya. Obi mana nga nọ na Turkey wee mụọ nwa m. Mba, anyị bata Dubai nọ ebe ahụ zuo ike mụzie nwa. Anyị ga-anọkwa Dubai. Ị na-ayọkwa, ị na-ekpe ekpe, ị na-ayọkwa Chukwu ego na-abata ọfụma. Obi m daalụ, Chukwu gọzie elu m gị. Ụwa m ọzọ, ị ga-abụkwa di m. Ụwa m ọzọ, ị ga-abụkwa nwunye. Mana obi m, kekwanụ maka Ezinne. Ezinne kwa? Ezinne ga-amụ n'ụwa na onwe ọma nsọ wee jee Turkey mụọ na Dubai. Nne, hapụkwa n'ihe dị na moto baa na moto. Betara na ọkwa nna arụ na makwa na ama. Okay, ị mara mere m ga ka m duru Ezinne jebazie Dubai ka ị nọ. Ebukwa n'idokwa achọkwa m ime. Obi m daalụ. Obi m ngwa chịrị dọka ntụcha m nka. Ihe a ka ndị ọcha ga na-eme gị ma ego. Akwụya? Ọ ka ha si eme? Mati ga akwara. Ezinne. Keke ime. Adịkwa mma nke m. Ọ na-agbachisi gị ọkpa. Ọ dị ka ị na-apụ apụ. Ebe ọ bụ na ọ na-agbatị gị ọkpa ka nye gbatịkwu nwoke m n'iro. Ofu ife ahụ, ofu mgbatị afọ. Ọ dị mma.
Dubai. Hey, Dubai ka Ifunanya ga-aga ịmụ nwa. Mama nwa dị ime sinsi. Nwa ekwere m nkwa Ọnịcha. Ma afọ nke Kotonu. Ifunanya ya eji ịmụ nwa na Dubai. Hey, kita ka mara ihe ndị a kpọtara m ebe a ime. Ya ka m bịa mụọrọ ha nwa. Di m ka nwa chọrọ ịnapụ m. Mbano. Hai, Obinna. Oh, iche na-echefugo m ihe mere nna m ka isi wee gbuo nna m donye na n'ili. Nsogbu adịrọ. Akwa Dubai ga-emesịa bụrụ ọnwụ unu. Ayi eni unu ya anwụ, unu na-abụ ya anwụ, adonye ozu unu n'okpuru ini. Nsogbu adịrọ. Meme unu ihe ma afinye unu ọnụ n'ụna mana afọ mabụ ezi nne. Nsogbu adịrọ. Onka bụ ihe a ka ọ gịnị nke a isi awọ na agbajucha gị ebe niile. Achọrọ m ya onye na-anụ nwaanyị bụ amakwa ihe ọ kọbara isi gị ọntụpịa biko gbaa m njem si gị gbaa m na nke kacha atọ gị nke na-atọ ọ ya afụkwa gị ụfọdụ gbakpọ ya obi ọ dị ka akpịrị na-akpọkwa na nkụ biko na-eje wetara m ihe juru oyi o nwere juice n'ela wetara m ka ṅụọ ị na-ekwukọ ọ dị agụ gị ịmazi ọnọdụ wetara nke dị ọkụ ọ na friji nọ n'ime mba wetara m nke juru oyi achọrọ m nke juru ezigbo oyi obi m jee na dining ebe ahụ nke juru oyi na ya obi m ọnụ nke otu a na wetara m nke juru oyi ịmara m na-achọ ịṅụ ihe juru oyi ịchọgodo ịṅụ ihe juru oyi tata gị ṅụọ nke ụta nkunye nọrọ nkunye biko jee wetara m ọ na-ara m ahụ nnukwu ṅụọ ihe ụta mụ na gị bụ biko emezikwana m ịdị ya mgbọsị ọzọ oge ọbụla ị na-ezigharị mmadụ ọkwụsị ebe a ga-ebe a ya oyi nna ebe a ga-ebe a gịnị ịma na ọ na-abịa ịma na m dị ime dị ime ọ m na gị so wee dị ime ka ihe dị iche mmanya na mmanya ka ọ bụkwa na nwoke a na-enyegharị mmadụ nsogbu ọmụmụ na nwaanyị dị ime o wee bụkwa na na mmadụ nsogbu gịnị oge ọbụla gị na ihe juru oyi ịmakwara dịcha ọkwa nwa n'ahụ ihe juru oyi nnukwu
Mmiri ọgwụgwọ ahụ juice na-anazi pimple. Ihe nọ ya afọ. Nke a bụ obere na iPhone na kọpụ ejughị eju. Maka ọdịnamma nke ụmụ anyị. Maka mkpata. Ndị uwe ọma. Hai. Una na-agwọbariwa ihe ọma unu. Ya bara n'ụgwọ. N'ụgbọdụ nnọọ. Rigbo na ihe ọma unu. Ụkwụ m niile azachichugo, ahụ m n'anya mpanyụ. So ka m garịa. Udenụ. Ị na-aga ka anyị na-aga. Na-akpọ ya ichekwa ya akpọ ya esi nne ọ nwunye di m kenke wee ezi Kenke bụ nwunye di. Ọ nọ nwanne nke ọ bụ. Ọ bụrụ ezi nke ndị guy. Afọ unu ejizi afọ m anwụ egwu ka ọ gịnị? Ọ na-asị na ezi, ọ bụrụ mụ na-agwa ya na na-akpọ gị ezi nke ndị guy. Afọ m bụkwa ezi. Ọ dịkwa mma. Ọ dị mma. Ama nne gị ala ike. Na-aṅụ. ahụ m na-ajụzi m adị m ezigbo oyi. Ọ na-ajụ gị? Nwa m nne gị na-aṅụ ị na-aṅụ. Ngwa gbacha m ya na-agba m. Nwekwara ihe ọzọ m na-agbọ? Ọ bụgo. Nke ndị na-agba nka. Kedu ibu asị wee bịa? Ihe a dịkwa ka onye ezi m. Ọ bụ Ezinne! Juice na fridge na living room. Nje no bi mo osi no ju hoyi no je o take dị na palọ wee gbanwee. If na you go. We tell my man. No man, ke na ju me ja ke na me tira me o like. Esi ne ma se pa e go ke bogi na ke yo. No. Isn't it good? I didn't know. Papa? No. Ije kwala ọfụma? Eje m ọfụma nọ. Ema na-asị na ụka akpala akpa n'isi ka eji ekwe. Ọ maka ihe niile m gwara mgbe gara aga. Ka ihe biko rute m echefu m. Ka m gwara maka onye Igbo. Oh, achọtapekwa m. Mgbe hapụzi ịchọnụ ihe mere bụ na ịma Ezinne m. Mere gịnị? Ezinne ka m chọtara bụ ihe anụ. Papa tụfịa kwa. Onye Ezinne? Papa, mgbe mụ na gị kwuru ihe gịnị ka m gwara gị? A sị m na m ga-eji aka m chọrọ nwaanyị. Kedu nke ịkpụta m Ezinne? Obinna, ọkwa m nwa chọtara nwaanyị a? Papa, agwara m gị na m ga-eji aka m wee chọta. Isi nke iwere aka chọrọ? Obinna, menye gị nri ọjọọ. Papa, Ezinne nwe nri ọjọọ. M na-achọkọta akpa ma nke kara aka. N'ekere Ezinne ka
ka m gwa gị nwanne nwaanyị ka m drọpụrụ ugbu a na tawa ebe a so Ezinne aghọtara m ihe na-achọ ime so oge ji aka gị wee gakwu papa m ka ọ gwa m ka m nụwa gị Obinna asị na onye agwara m ọ bụ nye agwara m papa hapụ ihe ahụ aghọtara m ihe na-aga hapụ ihe ahụ ọkwa ọgwọ bụ na nga mbụ papa aghọtara m ihe na-aga ahụ hapụ ka m ga-agwa nwanne gị nwaanyị ka m fụrụ n'anya onye obi m nabata biko zere m papa wee maka ịnụ nwaanyị zere m o Ezinne nwaanyị ọma papa achọkwa m ihe ahụ n'ụlọ hapụkwa m aka bịa Obinna Obinne ha chọọ ha nọ afọ 10 tupu ha ṅụọ ya mechie ihe ma n'otu ụbọchị ha ya ṅụ mmanya ọnwụ ike abụrụ nke ha Egwemfa ke gwerego se. Yes. Fire nwuko koko. Ezinne gidi bang hey. Ezinne oyo keso. Ezinne gidi bang hey. Ezinne oyo kunuka. Iyerere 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 Ezinne. Kamu kwerowa. Yes.
Nwantịntị oge obe can enjoyment na nwụọ karị n'oriri nke m ebe ọ bụ na ha na-eri nke ha ha na-eri oriri ọnwụ ma na-eri oriri ndụ akwụfịawago Ezinne ka mere enjoyment na-eche ndị iro m ka ha nwụọ ebe ọ bụ na ha chịrị ịkpọ m egwu azụ ngwazi ha egwu azụ ọnwụ ike abụrụgo nke ha ana m echesi ka rizọt kpọọ Ifunanya gị na Obinna ebe ọ bụ na unu chọrọ imewa m anya ka m fụwa anya ka m jiri opportunity a oge a kịta kwụ n'ọnụ ana m echi ozu unu ka m na-ala atụ ka nwa na-agba kpukpukpu ọ dịghị ọsịsọ makwa na ọ dịkwu nne gị ọsịsọ ọbara nna Ezinne mekwene ha. Ezinne mekwene ha icho ime Ezinne. Ezinne mekwene ha icho ime. Ezinne. Abi ka ji no. Ezinne. Ezinne. Oh God. Ezinne. Abi ka ji no. So what do I be? Ezinne, oyo kunu
chọrọ ịma Ezinne bụ onye nsogbu ọ chọghị ịma